Aha, ndewo no ụmụ Igbo ndị ọma njem ọnụ. A na-anabatakwa ụnụ ọzọ na ihe omume anyị bụ oge aṅụrị na Isimbido telivishọn. Anyị ka nọkwa ute anyị na onye ọbịa anyị ka nọkwa. Ya bụ Lọlọ Kristi Okonkwo. Ọ ka nọkwa ya. O gwuru ike igwe ilo ma ọ bụrụ ndị na-eme ya so na o gwuru ike igwe ilo. Relasa aka relasa. Biko mama enweghị m chọrọ ịjụ tupu anyị eje ezumike. Tupu anyị eje ịṅụrịta mmiri. Achọrọ m ịjụgo kedu ihe gbasara ime ihe nkiri mgbe bidoro ime ihe onyonyo a. Enwere ndị bekee na-akpọ challenges. That is ihe dị agha ọdachi. Enwe ihe dịka ihe ọdachi ma ihe megharị anya izutere mgbe ị na-ebido kemgbe bidoro ime ihe nkiri a. Enwe dịka ihe na-achọ ịdọghachi gị azụ ma ọ bụ ihe na-akpa challenges ihe na ọjụ na-ejunu mana ka ịkwana ihe mmadụ ya eme ihe Chineke tinyere gị na ihe a ka ọ chọrọ ka ime onye ihe ga na-eme enwere m ya nụ adịnụ nnukwu ụfọdụ anyị akpọcha m si m ọkwa gị ga-arụ ọrụ ahụ sị ha anụ na m o mechakwa ha kpọghachi m mama biko enwekwala iwe o na onye nwere ọrụ si na onye ahụ onye ga-arụ ya sokwanụ ha onu amemekwanụ gịnị onweghị m ga-eme ọ n'ọrụ m maghị nkweta dị na-arụ so maka ya ọ dị enye m nsogbu ọrụ nke m nwaanyị abịa ọrụ nke m bụ ọrụ nke m maka ihe mmanwụ na mmiri mmadụ ya anwụ ọ ya agafe ya so ọrụ nke m bụ ọrụ nke m ọrụ nke gị bụ ọrụ nke gị ama mbi ugbu a sị Mama Kristi ọrụ oge ga-arụ ya onye ọzọ bịakwa oge nwa ga-arụ ya otu onye bụ onye ga-arụ ya so ihe ndị anụ a na-emecha nnọọ na ihe onyonyo anyị na-eme ọ dị enye m nsogbu ọ dị enye m nsogbu ma ncha maka m were ụkwụ m na-aba anụwa sekpuo Chineke nekwa m ọrụ abịa onwe ihe ọbụla nnọọ onwe ihe kọrọ m onwe ihe m na-achọ etu a ka ọ dị na mbụ mgbe ị na-ekwu okwu gbasara oge i bidoro enwere mgbe i kwuru na mgbe a kpọrọ gị na ekwentị asị na emaghị na ego akwụkwọ ọkwenye dị otu ọ dịka mgbe i kwuru na dịka asị na ụfọdụ sị na ego ha akwụkwọ na-eme akwụkwọ maka fiimu First Lady m mere ha na-eche na maka fiimu ahụ m mere ihe onyonyo ahụ m mere na agaghị m akwụkwọ nọ ihe eme ha ji wee nye m ọrụ ahụ ka m rụọ mana amahụ na a ga-ama akwụkwọ anụmanụ bekee anụ m asụnụ achọkwana ịsụpụ asụpụ a na-asụnụ a na-anwa n'oke anyị n'ime ịghọtago etu a ka ọ dị mana ihe nọ n'ọrụ anyị anụmanụ ekpere maka gịnị onye gịnị a ga-anọ ugbu a gịnị akọcha enwere ike gịnị akọcha gị pụọ ha kpọọ gị onye a gịnị akwuru okwu ugbu a kedu ihe ọ ga na Ghana onye a gịnị akwuru okwu ugbu a kedu ihe ọ nọ Kalaba mana ọ makwa ebe ị nọ ọ chọghị inye ha ekwentị gị ụdị emume dị etu a ka m na-ayọ ha hapụ emume a na onwe uru ọ bara ha ọrụ nke gị ga-abịara gị ọ bụrụ na Mama Kristi nwere ọrụ ahụ Mama Kristi ya arụ ya ịjụ na ihe enye ha ekwentị onye ọzọ ya enyekwa ha ekwentị m ha akpọtụkwa m mama kedu ebe ị nọ? Ị nọ Lagos? Anọ m ya ọ nwekwa onye gwa anyị na ị nọ Kalaba ọwụkwa m nwa anọ m Lagos ngwa mama chetụ a na-abịa anyị ji ọrụ n'aka ọgwụla ndị a niile na-emecha emume anụnwa ka m ji na ohere anụnwa wee kwuo ha hafuo ihe a ha na-eme n'owu uwe ọ bara ha isi na ihe enye ha ekwentị m ọrụ ahụ ya arụ ya onye ọzọ ka ya enye ama nne gị ya maka ị ga na-eche na ikekwa na ọ na inye ha ekwentị m na a ga-enye gị ya ama nne gị ya ọnya wu ihe anyị na-afụgasị n'ime ọrụ anyị a dịka ihe ndọghachi azụ n'ọnụ ya n'ọnya
abịa na-eme ihe adịghị mma ọ jọgburu onwe ya n'iru Chineke na mmadụ ọ dịghị mma ọkwa ịhụ na Asaba kemgbe Asaba na-ewu ejetụbeghị m ebe a agaghị m ga-arụ ọrụ na Asaba amakwanụ Chineke achọghị Chineke achọghị ka m gaa Asaba ọ dị ewutekwa m nga Asaba agaghị m Asaba ana m arụ ọrụ nwa nke ọrụ Chineke chọọ ka m rụọ ọnya ka m na-arụ so nsogbu anọghị ana m aga Port Harcourt ga rụọ ọrụ ga Abuja ga rụọ ọrụ batakwa gakwa Warri ga rụọ batakwa gakwa East mana Asaba kemgbe Asaba na-ewu ejetụbeghị m Asaba ga rụọ ọrụ etu a ka ọ dị dụkwa nwekwara ka ọ dị eziokwu nwere ka ọ dị enweghị ka ọ dị maka na Asaba kịta na ọ dịzị ka ihe onyonyo ya na-eme nwere Asaba ka ya na-emezi niile mana ndị niile a na-afọ na ya na-egosi ya bụ na ọ bụghị nwedị nke si na Asaba nwee nke si Asaba nsogbu adịghị enwere m lọlọ kedu maka mana a na-asa na ya na-enwe ndị bekee na-akpọ role model dịka onye na-eme ihe onyonyo a maara ọfụma rukwe na kamgbe ibidoro ruo kịta enwere onye ọ bụ ibu n'obi ma ndị na-eme ikiri ihe onyonyo ndị ọcha ma ndị be anyị ọ na-awe ihe otu o si eme na-amasị gị na-awe ị na-enene ya ọkwa n'otu a onye a ka m chọkwa ka m na-eme ka ya ma ọ bụ onye ahụ onye nchọkwa ka nne ṅomi ka o si eme nwere onye ọ bụ ihe ya kacha amachi gị onye mme m ji na-eme ihe onyonyo anụnwa m na-eme o tekwana o teena eso na nha mee village headmaster otu mgbe ka m so ha mee village headmaster ada onye mme m ji na-eme ha niile ọ nwụọla may her soul rest in peace Sisi Clara ọ ga-anwa ịbakwana na secondary school ga 70s ka m na-ekwu okwu ewu ọwụkwa 80s 70s late 70s ka m na-ekwu okwu ọwụwala and nke abụọkwa ịhụ na Indian movies ana m eli ya 24 Z-World ọtụtụ ndị nwere mmasị na ha nwecha ndị grandmothers ịma mama nnukwu ha nọ na ya o nwee etu esi akpa agwa ọ ha ka m na-elekwa anya ọhịa eme m ji ele ha nlecha ha etu a ma ewerekwa ya mee gịnị na-arụkwa ọrụ nke m ọrụ ma na-agakwa etu o si wee dị maka ka alọtazie n'ụlọ kịta kedu maka abịa na ihe gbasara Nollywood a na-ekwu gbasara otu ndị mmadụ si wee na-anwụ gbasara ọnwụ na Nollywood ka nwere onye kpara afọ kịta anwụgoro bụ onye mere iji wee bido ime ihe onyonyo na nso nso a enwere ọtụtụ n'ime ha ndị nwụrụ anwụ ka aka nkụ ndị ọnụọgụ ha magụtazi ha ọnụ wee na-ajụ ọ pụtara na ọnwụ eziokwu na onye ọbụla na nwa nwere ebe a na-anaghị anwụ mana nke ndị na-eme ihe onyonyo adịzi ka ọ karịziri akarị na nso ihe nwụrụ na karịrị akarị ọ gịnị kpataziri ọ pụtara na ha na-elekọta onwe ha ya ka ọ pụtara na ọ bụ gịnị bụ ihe ichere kpatara ọnwụ a ji wee dị otu a na nna m enwekwa ihe m nwere ike ikwu maka ya maka mmadụ adịghị ekwu okwu ọnwụ mụnwa nọkwara na ebe a amakwa m mbọsị iwu nke m mana ihe m nọ na-ekpere Chineke ekpere wu ka nke m ka o mee gịnị ọ gbatịkwuo ka nwekwa ụmụ m ọhịa m na-ekpere Chineke and nke abụọ ihe na-ebutere ha ọya sọ Chineke bụ onye ma ebe ọya si abịa ọ Chineke bụ onye na-azụ anyị niile nke a mụ na gị na ebe a
ọ Chineke maka ọ bụrụ na ọ bụrụ Chineke mụ na ya anọkwa ebe a ọ kwọtee n'anya ịkpọwa m bịa ahụ adị m ịmanụ agwanụ gị na ahụ adịghị m. Mana enwere ndụmọdụ ị nwere inye ndị otu gị na-eme ihe onyonyo maka na ihe gbasara ahụike eziokwu na ihe dịka ọnwa a onwere onye ọ na-akụrụ aka tupu ya abịa ma ọ ọrịa mana mgbe ụfọdụ enwere ihe ndị mmadụ kwesịrị ị na-eme ka ị na-enyere onwe ha aka dịka mmadụ na-elekọta onwe ya anya maka ụfọdụ ọrịa a na-arịa ara bụ ihe a ji aka emetụrụ onwe anyị ụfọdụ n'ọnwụ ndị n'ihi otu a si were ihe maọbụ ihe a na-eri eri maọbụ ihe a na-aṅụ aṅụ maọbụ ụfọdụ anaghị eje n'ọgwụ onye dịka ine n'onwe ahụ mana ka ahụ ha nsị ndụmọdụ nwere ike inye ndị otu gị bụ ndị gị na-eme ihe nkiri a ihe onyonyo a ka ha nwere ike ide maka ị na-elekọta onwe ha maka iji na-ezọrọ ọrịa na ihe ndị ọzọ dị ụtọ. Ihe m chọrọ ikwu onye makwa na etu o si eme ayịyọ ka m na-ayọ onye ọbụla iwu ndị otu anyị onyonyo iwu ndị otu anyị onyonyo biko ana m eji Chineke na-ayọ unu onye ọbụla gawa ụlọ ọgwụ gaa nyoo n'onwe gị ka ị ma na-etu ịra ka ị ma na-etu ịdị ka ị mee ihe na-eme gị ọwa oriri ka ọnwụnwụ ihe niile kwa ekwukwala m ọzọ ọkwa n'aka Chineke ụnụ ya sị m Chineke ọkwa nya ka m ji enwekwa ihe ọzọ m ji ọkwa Chineke onye ọbụla ya mee gịnị ya mere onwe ya ebere ka ndụ ya wee ogologo ndụ ka onye ahụ nwekwa ogologo ndụ. Ndewo Lolo imena nke ukwuu na ihe ịnọnyere anyị n'ụbọchị taa. Otu a ka anyị si na-emekwa nna ya kwa ụbọchị na Isimbido telivishọn ndị ọma na-ege anyị ntị ma na-anụ olu anyị ndị na-ekirikwa anyị otu a ka anyị si eme ya kwa ụbọchị n'oge aṅụrị na Isimbido telivishọn. Mana Lolo enwere ajụjụ ọzọ m chọrọ ịjụ gị gbasara otu ndị na-eme ihe nkiri a ma tupu gị asa m ajụ aga m achọ ka anyị jee ezumike ka anyị jee ṅụrụtụ mmiri ma gbarịtakwa n'egwu mgbe a laghachitara ka esazie m ya bụ ajụjụ biko unu ejekwana ebe ọ bụla ka anyị jee nọbịa ndị ọma na-ege ntị.